nwere ohuru bosi nkata ata dị na onye kwatara ibe we ịlụrụ ọrụ ọma nwa bụ anwụle inyele nwa na nwa ahụ ya eto na risi ike nwa nwoke ahụ inyele n'ihe enye nke ka nke ọzọ ọsọ ejima gị nye ọsọ owu na-enye owu ọsọ ebe onye ebe ayọ nke gị biko nwanne nwoke ọbụla na-abịa nwa ekpe ekpere anyị elu ọma ị na-egbolu mkpa o nwere ndị bịara kọ ibe ndị oyi melime mmechaa ka akwali abịa na ọ ya akwakwa ya bịa ndị ịlụlọ ọnụ evi vaya akpụ ya bịa ndị ịlụlọ ọnụ ewu vaya akpụ ya bịa onye nke ekere ka ata aka ọyọrọ nwa iwe kunye nwa sikiri kọwadị gbogbo mgba ka isi eto awa na-alụ na-aga n'iru na ngị bụ aṅụlị bụ onye bịara ije ewe na nwa ga-abụ bụ nwa nwoke abụ mmiri nyere gị bụ agụ otutu ebu mmiri nne ya kata m na-ekwu ya ị na-alụọ ibu nwatakịrị abụ bụ mmiri na mmiri bịara ibe gị ya bụ ibe nkwu ọ dịọla ya mma dịkwuola anyị mma onye sị na anyị eji anazeli mmiri onye onukere bụ onye a na-akpọ Ifrem nwa bụ eze Nzego ibe ji mmalị m na dịkwuola ebe na bụ amị mmiri ahụ na-aza bụ aba echichi na dibịa m nwe inebedo anya ịya abụ na ọrụ m niile danyere na mmiri ine anya ịya abụ mmiri a na-akpọ nne nwaanyị ọsụkwe mgbe m nwa mmiri ine Emmanuel n'ime ka nọ n'ahụ mana oge m ji wee chi amị mmiri nwe nwanne m olugo 30 years or more than 30 years duto ibe m ji wee bụrụ onye chile amị mmiri ahụ bụ na ana m alụ ọrụ si na mmiri dịka otu nsi wee kọwata gị na mbido ọnya bụ aba m na-ewo inegodo anya ịya abụfụ mgbe ibe na-egbu like ọkwụ eji wee na-edozie na-enye nri n'ọrụ ọma ọlụlụ nwata nwaanyị bụ onye bịara nri bịakwutere nne nwaanyị sugwe mgbe m sie na ya chọrọ nwa na nwa na-atụrụ ya ọwa bịa nwa kpesi ekpere anwa mkpesieli ọwa na ụtọrọ aka ọ dị nya bụ ime anwa na ọmụ gị ya mụ ya agadaga nwa nwoke ọwa akwali bịa si ka nya kene ọsụgwe mgbe m na ike dị na ya ọfụma ọnya bụ mmemme ị na-abụ na-emegasị ebe a tata o nwanne m ibe na-eme erike nkwubie mmesikọta na ekwugide chi eji ọ bụrụ ile ma gwacha ụmụaka ndị na-asụ ọnụ asụ na ọ bụrụ ile ilegodo anya na anụma eke na abụ laidis nya ụdị a na ịbata ebe a ndị mmadụ atụlụ bụ ndị na-abịa ayọ iru ọma iri ndị na bizinesi ị na-eme kpochiri akpochi ọ dị agara gị n'iru ịbịa na ọsụgwe mgbe m kpee ekpere saa arụ ịsapụ ụchụrụ nwoke maọbụchụ nwa ya gba maọbụchụ ndị mmụọ ọjọọ gbalị ịsasị arụ anwa iwe kwue nkwa si ya na ibe dị otu agaziere m na ma bịa kene ekene dịka otu nwaanyị abịala nwe nke ya o meelie ikwesị ya ịna onye o metụ aka ọlụọrụ gị ahụ ndị onye ji wa bịa na nkọwa ọrụ ọma ọ na-alụ bụ ọsụgwe mgbe m nne nwaanyị igwe o riri mmeri nne ọ nwaanyị echiri echichi nwaanyị echiri omeekwe dịka ụdị ndị Igbo be anyị ji asị na nwaanyị nke na-emeli ekwe ị gaa na mba ndị ọzọ a na-akpụ ya ịgba ọkpụkpụ a bụ like mba Anambra West obodo a na Anambra West n'ime Anambra o nwere mmemme na-eme ụmụ nwaanyị bụ ịgba ọkpụkpụ ahụ bụ eze enyi nke na-adị nnekwu a ka a na-aga ebesi ebe mgbe gbanye n'ụkwụ na-abụ na-emegoro nwaanyị ọkpụ na-abụ echichi na-echiri ụmụ nwaanyị like anyị bụ ndị Anambra East anyị na-akpụ ya ime ekwe bụ na-echizugo nwaanyị echichi kwesị ka echizuo onye ọ bụrụ nne nwaanyị na nne nwaanyị zigbo mgbe bụ nne nwaanyị chiri echichi ugo juru iru isi bụ na ebia n'iru ya ihe onye ibe na-emeli gị nye immediately onye a bụ ozigbo na nne nwaanyị zigbo mgbe m na nwere ibe mmadụ ibere ihe n'iru ya ọ na-emere olu ya nwa nkenke oge na n'ụlọ ya agwụgwọ evi apụtabụrụ mbụ egbughị mana akọgharịala idis ma ọ bụrụzi ebunu na ịbịa n'iru ekwe ya ba nkwa make sure nyere ahụ gị hwe n'ihe emenwu ya na alụrụ gị nya mana ọnụrụ gị nya iwe agbaba ọsọ ọ na-egbukwa mmadụ ozigbo ọnụrụ gị abịa setụlụ onye ka ọ wee nwee ike meele gị ọzọ
no ọsọ gọlọ ma iwa ba ọsọ abọ ya bụ ndo anụma ajụrụ ụgbọ no onye nlụgọlụ ya ajụghị ụgwọ ndeje Siba ayabala nileguna nando abịa m ọzọ ibe ọrị mmiri ji ka mge na-ebuka ka ije nweze bụ eze mmanwụ mmadụ ike eji eje mba mmadụ ike eji ene mba mmadụ ike nji eje mba oke alụsị agozie bụ ihe ojii gị gbagote nnu ntata n'ọbụ eke nnekwu ụbọchị meji m nzu n'aka ụda mmiri eje ọgwụ aja nnu ugwu na ndụ unu gbagotebe meji m nzu egwu aja nnu ụmụ oberi unu gbagotebe eji m nzu egwu ndị isi ekenekwa gị nwammiri ekenekwa gị nwammiri ekenekwa gị nwammiri ekenekwa gị ọkwanye mụ bụ nwa bụ eze ji nzu n'aka taa na ọnọdụ n'iru gị ibe anyị ji bịa bụ ndụ ka m bịara ka anyị yọta arụ isi ike ka anyị yọta agam n'iru ka anyị yọta ego oyibo ọkpọkọ gị bụ nwa mmiri kpọkọ ndị isi enwe mmiri si gị nkiri kọkwa n'igba ọgụ na ana m asị na ndụ m bụ nwa bụ eze nzu ego ọbatu na ndụ m mụ arọ m na ndụ nwunye m ka ichebe anyị ka ije onye chezi ahụ ma ya tara ya ata ka ịkwala anyị ụzọ họpụrụ anyị ibe ike họpụrụ anyị ọnwụ họpụrụ anyị ọya họpụrụ anyị ibe isi ike mụ bụ nwa bụ eze bụ nna na ezinụlọ nke m ebe eme m na-eje ka m jee n'udo bata n'udo nga n'iru ka ngata nke ọma nga hazi ka ngata nke ọma chikọpụ isabe mbụrụ isi ma ọ dị enwekwa n'ube wepụrụ m ọnwụ mberede wepụrụ m azidentị nwoke azidentị nwa ya sendịlị ndị na-ebụ ndị na-esendịlị mmadụ ebe ọjọọ onye sendị ya n'ebe m nọ ka ọ na-enwetana m ọ ghara inwetakwu ụmụ arọ m onye nwetana nwunye m n'anya gị bụ ndị isi enwe mmiri si gị dịkọkwa n'ịgba ọgụ na anụ m arịọ gị m tata dị ebe eke ekele ụbọchị si gị chere mụ na ezinụlọ m ka cheche esi ahụ ma a tarị ata ka imeelụ m ka aga mmiri dị na ezinụlọ m dibịa ka m na-eme dibịa arụ na-eme na ma asatara ya asata ọkwa ka nje mmụọ ya na be mmadụ mmụọ ya na ma amụrụkwara ya amụ karịa na mụ jụrụ na mme mere dibịa na mbiri izizi emechali unu bụ ndị dibịa bụ mmụọ na-enye dibịa si na iwu libu na mụ ya emepe na-agba ọsọ na mme emerie abalị na agbata onye akarị na-ekwe si ka mmeso ndị dibịa na-azụ ihe dị mkpa ka nje ka mba meeli m ma unu jụrụ ajụ mgbara na-eme ewu ya anyị nwanye nke bụ ndị ichie nwa mmiri ndị dịkọkwa n'ịgba ọgụ na nwa ya ọsọ mgbe mana azụ nwa ekenekwa nye m nta anụ ya bụ eke si na m ekwetewo kwetezi ya ike kwete ya aka nri kwete ya aka ekpe m kwụ si na mụ ya emezi nya bụ dibịa nwaanyị unu kwu nye m ike ji eme nya bụ dibịa nye m ike mmeji ewu eme nya bụ dibịa na-eke n'oyo na abụ na nkwọ nnọrụ ndị iru na-ekwu okwu ka ọ na-adị ile nnọrụ na-azị na-ekwu okwu ka ọ na-adị ile onye bụla niile mụ mkpere ekpere ka ọ lee onye niile mụ m goziri ka unu gozie onye ahụ tu ndị kọkwa ịgba ọgwụ n'ọkwa na ahịa ka m ji abịa tata na onye ahịa ejele ihe ọyọta ibe ma onye ọgwụ jere nụọ ọ lụtara ibe onye kwụsị na ahịa ka mgbụ ọgwụ eze nwe gọbọt ibezi nọ n'iru unu si na ahịa ka mmiri na-ayọ ka na-ayọta ya male ma na-ayọta ndụ na-ayọta arụ isi ike na-ayọta ego oyibo na-ayọta agam n'iru chikidịka onye gbogbo mgbe na onye ka m ji bịa taa sị ka mkpesali gị nye kwuru meelu m ihe ọma unu na iruwe na nwere ibe kwachasị nri bụ ihe kwacha nri kwasaba ahịa aghọtala gị onye gbata gị bụ onye ịlụ ụlọ ọrụ ọma nwaanyị ịlụ ụlọ ọrụ ọma nwa siri ike nwa na-atụrụ onye abịa nọ abụ onye ahụ bụ aṅụrị ahụ wa abịa wee sị ya dịka nọkwanye egbu mkpe abụ nwa ana nwa na gị kụnyere enye n'udo na ọnwụ onye akwachiri anya nwa iru gị nwa bịa ka mkpesali gị nye ka ngwa ọrụ gị nye ka ịkwala ahịa gị ọjị njiwa bịa bụ nya dị n'ọkwa ọjị nwa ma nzu ka m jiri n'aka wasị ngiri ko ngị bịa ka ịtọ nzu n'ode ka m jiri chọ ka ị na-alụ na eke ị na-alụ n'oyo ị na-alụ na ala na nkwọ si gị bịa tụọ nzu tata bụ eke ka ị tụọ n'oyo ka ị tụọ na ala ka ị tụọ na nkwọ uchichi abịa dị nọ abịa ya dị n'igwe ka ị na-alụ ọlụ ọma mgbe dum niile si gị lụọ ọlụ nwoke ọlụ nwa lụọ ọlụ nwaanyị ọlụ onye bịara ka ị lụọ ọlụ ọma lụọ ọlụ ya onye si ka gị meelie ka bịa ekwụrụ ọnụ mee ka bịa ekwụrụ ọnụ ọ mmiri ka eji asa ya
ma mmiri na-atị bụ nwusu ka e na-ewusi o nwere ibe na-asa mmiri n'ụwa ahụ ma mmiri ka eji asịchapụ ahịa lụrụ unyi nwasị gị dịka nke sịchapụ ezinụlọ niile bụ onye kwụrụ ọtakwụrụ bịa onye nwoke kwụrụ ọtakwụrụ bịa n'iru gị bụ nne nwaanyị asụ gbamgbam gị gbuo olie mkpi ahụ nwaanyị akwụrụ ọtabịa gị gbuo olie mkpi ahụ mmadụ kwụrụ ọtabịa gị gbuo olie mkpa buru kwụrụ ọtabịa gị gbuo olie mkpa ọ dịghị iji wee gbolu aṅụrị mkpịa taa n'enwe ka isi ụda wee na-egbolu nwoke na-egbolu nwaanyị na-egbolu onye ukwu na-egbolu onye nta ekwere ka mmadụ kwụrụ ọta bịa ka ọ kwala akwa wana na akwa mmadụ kwawa bịa n'ihi ericha anya mmiri nwanne ka mbụ nwa bụ eze na-ayọ gị taa n'enwe chigidi kọkwali na mụ mbụ nwa bụ eze imere ka mbụrụ onye nlekọta n'iru gị nwe na ya nwanne gị chigidi kọkwali na-achọ m ka ịdị oke ile karịa dị ka otu isi wadị ụdị nwe ị na-alụ nwoke na-alụ nwaanyị ka elube nketa nke echi mmadụ bịa ihe tata ka imele ihe taanị onye mmadụ ihe chineke imeli echi ine nwere kpakpa esi nekwanye na-ekpe na ekpere mmu bụ na ndụ nwoke ya adị ndụ nwaanyị ya adị ndụ ihu ya dị ndụ onye nta ya adị ọbara n'isi oyo obi ahụ bụ obodo mụrụ mụ abata mụ n'ọbara n'isi oyo chi na ezinụlọ ọbara n'isi oyo niile na nwoke dị nwaanyị adị adịrị mmadụ ọdịa narị ya adịghị ike ọnya na-ebe ebe abụrụ maka mmarụ ọbara n'isi oyo ọnwụ ike abụrụ maka mmarụ ọbara n'isi oyo azidentị mmụọ abụrụ maka mmarụ ọbara n'isi oyo ọnọ n'ụzọ ije ọnọ n'ụlọ na mba ya echu chute ya male mma mba ya akụkụta ya male mma mba ya akpakwụkpata ya male mma na akụ n'ụlọ ekwu onye kpalịa egwu na mmaka ndị nọ n'ụzọ ya akpata akụ na ụba na arọ 225 nwa na-agụ agụ ahụ na ya eji iru ọma gwa na arọ 226 anyị eji agamiru ba na arọ 226 ahụ na agamiru ya dị mmụọ arọ ọbara n'isi obi ahụ arụ ugwu elu ulu ewu m na ihe nwa ya emere nwoke mere nwa ya bụ mmarụ ọbara n'isi oyo niile ewu na kaka akara mmarụ ọbara n'isi oyo ma jiji ejide mmarụ ọbara n'isi oyo ewu onye na-agba ọgwụ akpa aba mmarụ ọbara n'isi oyo ka anya were ọgwụ mgbe megide ebe ewu na gị bụ nne nwaanyị asụgbe mgbe m gị bụ ndị ichie nne nwaanyị n'ihi ya emebili m ọgwụ ahụ onye ji amosu wa na-asị ka ya taa mmarụ ọbara n'isi oyo ihe eji egbuli m onye amosu ahụ ewu na onye niile n'otu sosaiti wee na-ekwu na mmarụ ọbara n'isi oyo na mba ya abụju anya ewu na onye ahụ nne n'otu sosaiti ahụ ihe bụ ụzọ buju anya ahụ ma mmarụ ọbara n'isi ya gaa n'iru ekwuru ndị na-alụ ọrụ ugbo ya alụta ọrụ ugbo nke ọma ndị na-azụ ahịa ya azụta ahịa nwee chenji ndị na-eme dibia mba ya eme nke ọma meta ego meta ndụ meta arụsi ike ma onye ahụ kwa akwa aka ọtọ na mmadụ gwuru nwa ya kwa aka ọtọ ọ bụrụ kwa aka ọtọ bụ idebe aka gị nnọọ ime ezigbo omume ịlụ ọrụ n'ebe ọrụ dị ọ bụrụ ibu nke na-achara acha esigbute n'ihi eli elu nke chacha esigbute n'ihi eli na mụbụ ọ bụ eze na aka mmadụ n'ụdị nke ahụ ihe mbata bịa bụ mmadụ bịa yọọ ndụ ekpe ekpere chineke na-enye ya ndụ na chineke nwelu nne nwane wakpọkwa gị bụ ndị ichie nwa mmiri ndị dịka nkwanye bụ ọgwụ na mgbe ọbara n'isi oyo ndị pụrụ apụ ndị nọ n'ụzọ ije ka igbu onye ebe mba nọ azịntị mma abụghọ n'abanya azịntị mmadụ abụghọ n'abanya nsị nwoke abụghọ n'abanya nsị nwaanyị abụghọ n'abanya ọgwụ nwoke gwọrọ abụghọ n'abanya otu nwoke abalị wee megide mmadụ abụghọ n'abanya ka ikpuchie mma arụ ọbara n'isi oyo niile sị gị dịka nkwanye bụ ọgwụ onye ka m na-arịọ sị gị ibe onye na-alụ were nweta ndị ọnụ na-agaziela onye ahụ ndị na-ese foto ndị na-evidio ndị na-eme enyi biznes ọbụla mba ji eli nri na biznes mmadụ na-eme na nwaghari nne na-abụrụ nke ọjọọ ngidiko gị goziere m bencha niile aka ọrụ ọbụla mmadụ mụrụ ka ọ ghara ịna n'iyi onye were ewere eli nri nwa na-azụ ezinụlọ ya onye ka na ya ngị ndị ichie gị bụ nwa mmiri sigidiko kwe ndị gba ọgwụ ihe eji ire etu ekenekwa gị ihe eji ire etu ekenekwa gị ugwugbo ekenekwa gị agụ ire etu ekenekwa m unu ọ gwara ụmụ nọ n'etiti unu wee bili si na nwanye mkpụrụ makpụ na ụtụ nakpụ na-ebi nakpụ nne ngasị si ime na-akpụ ya ka ọma ka o doo olu m bụ nwa bụ eze ka ịma mekwanyere m ịma meli m na-eke meli m na meli m na meli m na akwụkwọ meli m ọrụ bara n'isi oyo niile meli duru bara n'isi oyo niile nwoke na nwaanyị adị ya ewu na ọbara n'isi oyo ya bụ obodo eji ama atụ obodo ebe ọma ọ bụrụ obodo ibe ọjọọ ma atụ ego gị na-ama bụ atụ ebe ọma atụ ego atụ ndụ atụ agamniru nwa onye ọhụrụ ụbọchị nkata ata dị na onye kwatara ibe we ịlụrụ ọrụ ọma nwe bụ anwụle inyere nwa na nwa ahụ ya eto na arụsi ike nwa nwoke ahụ inyelie n'ihe enye nke ka nke ọzọ ọchọ ejima gị nye ọchọ owu na-enye owu owu ọchọ ebe onye ebe ahịa nkịsị gị dịkọwa na nwoke ọbụla na-abịa nwa ekpe ekpere anyị elu ọma ị na-egbolube mkpa o nwere ndị bịara kọọ ihe ndị oyi melime mmechaa ka akwali ya bịara ọ ya akwakwa ya bịa ndị ịlụlọ ọlụ evi vaya akpụ ya bịa ndị ịlụlọ ọlụ ewu vaya akpụ ya bịa
onye nke ekere akata aka ọyọrọ nwa ihe kunye nwa si gịnị ka ọdụ gbogbo mba ka isi otu awa na-alụ na-aga n'iru onye ịlụrụ na-abịa kene onye lụrụ na-abịa kene n'ọnya bụ ụdị ọgọọlụ ji wadị ọgọọlụ bụ onye lụrụ ọbịa okene iwe alụ ọlị ọzọ n'ọnya bụ na anwụle nwa abịara wakwali iwe wakwali bịa bụ ekene ka ọ bịa na nke oge na olia o gosiri n'ihi ya alụli ọzọ nwanye gị na ọlị ọzọ ọlị ya ndị a bụ ejima nwoke na nwaanyị akpam si gị nyere aka kị na ihe ejima ka ị na-enyekwu ya arụsi ike nye ego oyibo nye ndụ bizinesi ọ na-eme anaghị ya n'iru onye ka nna ya gị ndị ichie nne nwaanyị nye ka nna ya ihe ojii nne nwaanyị na-aya akpọ kalete na-aya ojikwu si ndị kokwa na igbo ọnọ na isi ayịyọ ka ọ bụ igbo menye nye wa isi ngidi ko gba ọgwụ isi ayịyọ ka na ọya ọhụrụ ga-ayịyọkwasị ka ọyọ nwasị gị dịka ụfọdụ na anwele nwa bụ onye kwatara igwe ka ị gozieli nne gozie na ezinụlọ ya gozie aka nri gozie aka ekpi ya ka irie na aza ka ọ dịla mma ya na ezinụlọ nke ya gị tiwe olu ya ọrọrọzọ bụ ndị bịara nwa taa na-enwe edozi iwe nwe ka ndụ ba dị ndụ ụmụ arụba dịkwuo ihe ba na-alụ tiwe olu ya ka ego si na ya batalịba na ego ka eji ebi ndụ ego ka eji enwe ezumike na nwoke ma nwaanyị na-enwere ego dị ka osikpa nkwụ nke dị n'ime ọbịa aya ka jiri wee sie n'ọkụ ma anyị wụzi na ya amadị ndụ ọgbakọlọchi dị n'ọkwa ikenga dị ndụ na-ejiri ndụ anya kpaa aga m ayọ gị bụ ndị ichie si na etiwolu mmụ arụ ụbadị n'isi niile tiwolu ndị na-bụ ndị ba n'ọta anyị nwe iwe na-esu ka ego si na ya bata ego dị ka ọbala nke dị mmadụ narị ego bụ fuel nke na-adị fuel bụ abịa ime moto awa start ya mmadụ na-enwere ego onye ahụ ememe ka umu maka na gịnị akpa nọ n'ime ụmụnna oti ọnụ asị gị pụọ n'akụkụ akpata dị mma ọzọ ka oti ọnụ ọnụ asị nwoke ọnụ ụbịa mọ gị kpụrụ ka ma onye nwere ego enwere onye ego onye abụ ihekwu ma onye nwere ego na-amara okwu nwere ike emegwekwa asị ya akpa ọnya ogwu onye ọrụ were asị maka na ọ mba na enweta nne ego ahụ nwa ọkpọ gị bụ ndị jesi gị dịko gị meela anyị ka ego dị anyị n'aka ka ndụ dị anyị narị ka agamiru dị anyị narị ka amamihe batara anyị n'ime amamihe anyị eji wee jide ego ahụ wee were ihe dị mma ọwaba ụlọ chigiri gị ihe dị maka ka itiwe nwoke tiwe olu nwaanyị biko nwanne gba ọgwụ bicha yiyọ na aya ahụ ọnwa abịa na ọnya dị ire biko ka ị goziele m aṅụrị ahụ na-eke gozie na eyo gozie na agba gozie na nkwọ n'ọnya ka mụ na-ekpeta anyị osi m biko gbogbo mma ka enye ya eke dịka otu ozu onye otu ozu agba otu ozu nkwọ otu ozu echiche abịa dị nọ anyị odigwe ka m na-ekpe ekpere si na ime ọma ya emere nwoke meele nwaanyị dịka m mmadụ ndị nna alụlụ ọrụ nke nọ na Ghana bụ ekene ahụ nna alụlụ ọrụ ahụ ka na ayọ gị ngiriko na adịọ m n'iru nye mbụ kpe ekpere ekene bịa na ụtụ gwa gị nne ọzọ ka m na-agwa gị taa anyị ọzọ gị gị tiwere ekene ahụ nọ na Ghana ebu m na goolu ahụ ọ na-eme ihe n'ihe si na goolu ahụ gozie anya ndị biznes otu ụlọ aka gị gozie ya na-ewu ọ bụ ụmụ ọrụ bara n'isi onye mana onye ọrụ m ka ọ bụ bụrụ nwata ọrụ m nne ya alụrị ọrụ ọlụba niile mma alụla ekene ka ọ lee ndị eto obi bụ ndị mmiri dịka ọnwa gbogbo mgbe a na m agwa ụlọ okwụsị ndị kwuru rụọ ọrụ n'ebe ekene okonye nọ mkpekpe n'ụtụ ka ọ lee n'isie mkpekpe n'edo ka ọ lee n'isie mkpekpe n'ịmasị ka ọ lee n'isie na abụrụ ọlụle onye n'isi ewele ọjọọ na ọlụle ebe ọma ọlụle aga m n'iru ọlụle ego oyibo na ego ka ọ chọrọ na mba Ghana ka ibinye ego ahụ ka obodo tinye Naijiria bụ tinye na ndụ be nne ya mete n'ụbọchị n'isi obe nne ya geregede itiwe olu ngị dịko onye ka na-ekpeta anyị adịrị si ngị tiwe olu ekene ahụ na-eke tiwe olu na tiwe na tiwe na nkwọ tiwe olu mgbarụ niile ndị ọzọ ma ndị nọ Spain siri igizi gị dịka onye gbogbo mgbe ka kọntaktị karịa m arụ unu na-emekwanye ma m jisi ngị jisi ka na-eme karịa dịka otu m si eme onye nwe niile bụ nwata m mkpele ekpere ka ọ lee ka onye ahụ gaa n'iru kpatara ego bute biya onye ka na-ekpesiri dịka gị na-ekpere m gozie ya na-eke gozie na gozie na gozie na nkwọ dịka nwanne ebe anyị agha dị n'iyo agha dịka ezi na echi na-agụrụ agụ anyị bụ tata ya abụ anyị echi e nwere onye si na anyị bụ ihe dị mkpa ka anyị nwụrụ onye ahụ yebe ịzọ yebe gịnị ya anwụ na ọnwụ abụrụ aka anyị ma ọ ya abụrụ pọchọrọ anyị na ya dị ndụ dịka nka ruo oge chi anyị kparịkwa ịwa nna mgbe ndị ya kwanị ya ihe gị ozu ka m ji n'aka ka ị bịa tụọ ozu ọ bụ ahịa ụnụ kwatara onye ka ị na-ekwu okwu ebe ọrụ ụnụ lụrụ ụnụ wa alụta mma ọwa bịa ekene ahụ bịara iwe nya ka anyị nọ ọnọdụ ya iwe
were kwuzi na adịla aṅụle mma nya na nwa nwoke nwe unu dueli ya na ya adịla ya mma ọ na-eto ọja agbara ala nke ọ na-agbọ mmiri belison nke na-adịrị ya mma ọ gbọchapụ so na ihe anyị na-ekwu bụ na ọ ya eto na-arụ isi ike nya amụsụ nwaanyị ọbụla amụsụ nwoke ọbụla asị na nwatakịrị abụ na nya abụ ya abụkwa anya onye abụ ya ebu ụzọ naba nya agwụsị na n'iru ka a ga na-aga nye na nne ya gbam ibe nne ya eji wazi ya akọrọ ya ise ọ ji na-enweta ọrụ ma na-enwetakwa ụmụ arọ na amụcha nke a naghị atọ nwa o ise na-amụta nwaanyị amụta ibi ya amụta nwaanyị amụta nwoke onye okwu ejima ọ ya abịala ya gbam nke ọbụla ọ yọrọ unu ji enye ya nye ya bụ anyị na-ekwu nwa ọnọdụ n'ibe wa na-agwa gị o na ngị bụ aṅụlị bụ onye bịala ije enwe na nwa ga-abụ bụ nwa nwoke abụ mmiri nyere gị bụ abụ ụtụtụ ebu mmiri nne ya kata m na-ekwu ya ị na-alụọ ibu n'ikwu nwatakịrị abụ bụ mmiri na mmiri bịalibe gị ya bụ ibe nkwu ọ dịọla ya mma dịkwuola anyị mma onye sị na anyị eji anazeli mmiri kaka makara ya ma jijie yikoro ya kaka makara anyị ma jijie yikokwuru anyị anyị na-eje eje na-abata abata anyị na-ejekwa eje na-abata abata ebe anyị ka anyị dịcha na ndụ ise Nwaya mmiri unu anụọkwa n'ihe ọyọ ihe ọgbara unu na onye bịara ekene bụkwa n'ibe ọlụkwuru ụlọ ụlọ ya ngwa ka ọ bịalekwa nwetolu na iwu n'ume iwu ahụ igobe na ọ bụ onye ọzọ kpọta onye ọzọ iwe na-esiri ka ọtị abịa kwali onye ekpere ihe dịwa dị mma gbasụ ndị kokwu ntụgo ekwentị bụ ụke mmadụ na ọ na-ekwesị nwoke ekwesị nwaanyị ụmụ nwoke ụmụ nwaanyị bụrụ nsogbu anyị ajọ mmụọ nwoke ajọ mmụọ nwaanyị abụrụ nsogbu anyị ndị ochiche egbu abụ na anyị na-aga ka okporo ụzọ polisi a na-anya anyị gwara asụ ụnụ nwatakịrị nga unu bịara nha ọnwa ala nke kalịa agbapụ ọgwụ kalịa agbapụ ya mana ndị unu duere ya na onye bule ụzọ kpere ya azụ sole ụzọ ọnwa abụ ụnekwu nwoke ka ndị aja kasị aka na nwa abụ ma ndị ajọ mmadụ ajọ nwoke etekwa n'aka na nwa abụ ka nwa abụ to ka ibi esi eto malibe ka ibi esi ama ọ gwara ya mgbapụta ọtọ ka gbapụtara unu bụ olie nye ọwa akwata nwunye bokwere ya karịa nke unu gbolie andị anyị bụ ọkasị m nwunye duokwara echebe anyị bụla ụzọ kpela ya iko kwenye kpopụrụ na ya okwu na ụka ndị jikwara ibe anyị ihe ọkasị m gbawa ete njike mmadụ anaghị ozi ikotukwenye onye ezinụlọ anyị gwuo zuo ụdị ka iru anyị dị n'iche iche ụdị aka mkpa anyị dị n'iche iche unu gbolo onye ọbụla ya bụkwa ezigbo mkpa ya jee tie ebe ọzọ gbam ka onye mee chọrọ ma ji ibe ihe chọrọ bụ ezigbo gbam ya ka anyị na-ayọkwa ise anyị bụ eke oyo abụ ya wetara ihe ọma jikọ ya wetara ihe ọma isi abịa dị n'ụdịkọ ọ na-atụrụ ozika na-atụrụ isi wepụ ihe gbam na ya dịka esi meche na-agụrụ agụ ise n'ododo obisi anyị ya biko na ịkpa lekwo nke nwaanyị a ndị iche dịka ọwa na ebe a na m kwuru na nzu nye ka m ji ọjị wee na-ekwu si na ọ bụ ndụ nwoke ndụ nwaanyị ndụ m bụ nwa bụ eze nwa nzu ego ọbata ibezi ndụ m marọ m ndụ ezinụlọ m ndụ nwunye m anwere bụ onye kwatara unu ya bụ nwaanyị unu n'ụlọ ọrụ ọma na-achọ nwa unu wee nye nwa zuru oke nye agadaga nwa nke gụli agụụ n'ogwu ọ na-etinyela ọjị nwa bụ nyaba anwere na-aba nwa ya wee na-ekpe ekpele na-asị unu nọkwa na ọrụ unu n'ụlọ ka nyakwatara unu ibu ya nọkwa na onye lụọ olie unu alụọ nke nyawa akwatala unu na ya bịa ọzọ nyakwa egwu unu unu mekwa olie so ndị kọwa ndị gbogbo mba ka ndụ anwụle ahụ dị ka ndụ nwe ahụ dị ka ndụ ezinụlọ ya dị ka ibe ọ na-emepụ biznes ka ọ gaa ya n'iru ebe osobote ego wee akwa ahịa nwe ka ego na-ochie na-eru ọfụma ọfụma ọ bụrụ na ochie na-ochi bụ na ọzọ ya batara ọzọ na ego batara n'aka otu evi anyasị si ndị nyere aka na adịne ka ọ bụ expenses ya mebe expenses ibe efu
na ọ bụrụ eziokwu especially o mere na nke batara taa anụ ya ka nke ahụ o mepụrụ ụnyaahụ ụdị ọ nyakọ eji ama nọ n'iru mmụọ ka nya jelu nyakọ eji ama nọ n'iru mmiri ka nya jelu ọ nyakọ eji ama hụ na mmụọ dị ukwuu nwayọ gị gidi kokwani ụdị nwa ọ bụla o dewere iwu gị wa kwatala gị ire ahịa gị niile gozie ya esetata gara n'iru gozie ezinụlọ ya gozikwa ezinụlọ nke mbụ bụ nwa bụ eze nwanzi egwu bụ onye na-abịa n'iru gị ekpoche azacha kọmpandụ gị ka igozie ezinụlọ m gozie mmụ arọ m nye m amamihe nye mmadụ m amamihe gozie mmụ arọ ọkasị m niile nwoke na nwaanyị gozie mmụ arọ ihu na ibe m ndị na-ekwu m okwu ọma tibe olu m na memba m gaa n'iru nwoke dị na memba nwaanyị na memba m mmadụ ndị memba m gaa n'iru ịrụọ ndị nwa bụ ụmụnne m ndị nọ ya ele m n'iru gị nwe ewunyere ezinụlọ ọkele ezinụlọ ba ka abịa bere zụwa ka abịa ma ya nakwana ka abịa ewunyere ya emelibe mbedu m niile egwunyere tụrụ ụgbọ ọnụ n'ibe ọjọọ ya eji isi wee bulie n'ihi echere na ekechere na ochere na ochere na nkwọ gozie akara akara ka ọ dịleba na mma nwoke onye onyonyo bụ dị mala ngworo egwu nọ ndụ ya ndụ ezinụlọ ya ndụ nne ya ndụ nne ya ndụ ụmụnne ya niile egwu na biznes nwe ọ na-eme bụ biznes iwe onyonyo egwu bụ onye ka eji uwe akacha ọgbụ ya ma ọ bụrụ ya ka bụ ọgbụ ndị bara ulu ọ bụrụ ọgbụ ndị wọrọ abịa ọ bụrụ ọgbụ ndị na-ayị ala ọ bụrụ ọgbụ ndị na-ezu ori ọ bụrụ ọgbụ ndị na-ezu ezuzu na ọgbụ ndị maara ibe ọnya ka onye eji ọlụ onyonyo ụwa kacha aba egwu na ego ya eriwela isi egwu na mbebe nne ya ma ọ natalị na nnukwu ndị ichie bụ ndị aka ahụ bụ ndị gboo unu ya amagbu onye ekurie ka nwa unu ya gozie na eke gozie na oyo gozie na abụ gozie na nkwọ uchicha ire adịghị nọ a niile dị n'igwe kwunu ya egozi mmala ngworo ka ọ dị ka ike ọ bụ ibe ndị ji ego ewu na moto oyi na anya na nwunye ebinye ego oyiwara anya private a abụrụkwa moto a na-ahụ aka n'ike na mụ nwere test ahụ nwere bụ na ibe mara mma na adị m mmarị nne ihe jere nje na nna ya mbuliri m unu ya na achọrọ m ihe mara ma achọrọ m ihe dị atịtị na ya gị na moto ihe enye mmala ngworo ọya eji ego ewe gote bụ ego gbara agba ego mgbala ọkpụlọkpụ onwere ego moto nwere kwaliti bụ na onye eti taya na ana amaghị ka ọbịa na-aga maka na ine anya n'otu tere ikolobịa onye goro moto onye ji na-ahụ aka n'ike kwanye ya nke ahụ na ndị ichie na ndụ jiri ajụ ndị ichie obodo isi ejiri ajụ si na ego na-enye bụ ego nke zuru oke onye ji wee ego moto nwee enjoy ya egwuregwu na goziri nne gozie ezinụlọ ya gozie ebe o si pụta aka nri na aka ekpe dị ya mma wee gosi dịka nwanne gbogbo mgba ọjọọ nji bịata n'ụwa bụ ọjọọ aṅụrị ahụ ndị ka ọ na-enwe obi aṅụrị na bie na nwe na eke na nwe na oyo na nwe na agba na nwe na nkwọ nwe ahụ na nnukwu elie ndị adịghị onye eji agbụsị watụ nwa abụ ọnụ gbuo onye onye ji egwu watụ nwa abụ ọnụ gbuo onye onye na-etu watụ nwa abụ ọnụ gbuo onye o nwere ibe nye na mmiri na mba ọra unu elu anya na mmiri enwere ya akọrọ nwute mmiri maka na oge Chineke kele ụwa bụ mmiri ka o buso kee ebe na-eburu mmiri o wee mete enu ana ka o nwee ebe anyị na-agbado ọkpa unu na mmiri enwere ilo ịpụta ụtụ si na ihe agịrị iru ihe na ọdụ 30 minutes ndị mmadụ akọ agọnụ si kedu ibe igwu mgbere ọnụ agagharị ijecha mmiri welie lecha iru gị arịpụta ga asịsa mmiri ka ejiwe awụwarị akwa gị lụghachi mmiri ka ejiwe wasụ ya nwaanyị ọnụ gị bụ mmiri gị dịka gị nyere m aka mgbepụ wapụ eze nwanzi ego ọgbatịrị ezigbo onye na-eso ụzọ gị bụ onye na-edebe iwu gị nke mmaali si gị gị gozikwa m gozie ezinụlọ m gozie ndị na-edekwu iwu gị gozie n'aka na gozie na aka ekpe ngị dịka ụgwọ gbọmgbọ mgbe ndị ichie nwe m dịka ụgwọ bụ ọnọgwụ dịkwa na ọjị unu kwụnta n'otu maịta nkọzọ n'ibe ngị dịka ụgbọ ọgwụ ọjị aṅụrị ahụ ya dị ire si ngị dịka ọkwa yeah. Ka akwapụ ihe ọjọọ ọ dị onye mere ọjọọ ndị ọjọọ arịgaghị ọ ibe ọ gwali ka o wetara amarụ m ibe na ọ bụrụ onye bịa nkwa nkwa ndị na-akwụ na onye kwe nkwa na onye kwe nkwa ya ama ibe nya gwali mbọ ọrụ ya were ọchị gị dịko
nsogbu adịrọ gị iwere ọjị gị ya make give them up in ya nwadị back on a bed Siba ayabala nileguna nando abịa m ọzọ ibori mmiri jigamge na-ebuka ka ije nweze bụ eze mmanwụ mmadụ ike eji eje mba mmadụ ike eji ene mba mmadụ ike nji eje mba oke alụsị akụzi bụ ihe ojii gị gbagotenu ntata n'ọbụ eke nnekwu ụbọchị meji m nzu n'aka ụda mmiri eje ọgwụ aja n'ugwu na ndụ unu gbagotebe meji m nzu egwu ọkụkọ ahụ anwụrụ jiwa abịa ekene n'ọnya rire n'ọlụ ahụ ịlụ ụlọ maka nwa ahụ inyelie ọnya ka nchọ ka nwaanyị gị si gị na-ala ọkụkọ ahụ ka wee si emeela anwụrụ ihe mara mma ihe mara mma ihe emela anwụrụ bụrụ ihe nye ara isi ike nye nwa ya ara isi ike nwa ya bụ nwa ala nke dị mma na nyalịa narị ọnwụ nke na-adị mma ya gbapụ ya ọya na-ebe ebe elugwo na anwụrụ na nwa ya barị na nwa ya dịka isi eche na-agụrụ agụ sezatawa gaba ka anwụrụ wee site n'aka gị nweta ebe ọma ụdị ahụ ọ bịara ebe ahụ iwe nye ebe ọma ihe ọma ahụ dịgide n'aka ya nwoke maọbụ nwaanyị ji ife ọjọọ sị ka ya bịa n'ala ebe ọma ahụ tigbuo olu nne na nwa ahụ ihele ya eto n'ime gị too wutegharị uche ike nwa ahụ ya akpa akụ nwa ahụ ya enwe akara aka ọma ọkụkọ ahụ anwụrụ ji ya kwa bịa ọnya dị ire si ngiriko nke nalị anya nalị ya ekwu nwa ngiriko nwa bụ ọgwụ nalị ya ekwu nwa ngiriko onye kwa anwụrụ ụtalị nke eji ebiere gị mma ka ya dịbe si ngiri kọwa gba ọgwụ ka ịnara enwe ọkụ tinye gozie ya si ngiri kọwa na onwe kwa ya dịbe
nye osi ni nye osi ntụrụ ogologo maka na nwanne America dị America awe ji abịa ekene tinye ike mere na ezinụlọ ya n'ihe ụtọ bụ eji eme na ezinụlọ ya si ngiri ko gwanị bụ ọgụ bizi ayo ka ịkwa ya ibika ka ibi si ka pụọ na bia o ji aka bụ wa akwatara gị si ngiri wala aka bụ na ya si ngiri ko gwa gbọ ka ya ma melie ngiri ko ibi ka pụọ na ndụ ya ịbụ tọ mee Ndana. Mmanya ụtọ ka ọchị mmanya ụtọ aka na mbọ si ka ịwụtọ mmeri ezinụlọ na-aba anwụrị na gị mere ịwụtara gị nyere nwa gbalaba nye nwa bụ ezigbotere nwa anaghị ahụ obi ọcha anwụrị adị mme n'obu dị nna n'obu onye ji ebe nwa abịa ka ya kele gị si na ngiriko ka ịwụta adịgide na ndụ ya ngiriko gị si ụdị a mere gawa na ezinụlọ ya onye adịghị aya nígbà yẹn ó lò ó ní o ó lò ó lé o ó lò ó lé o ó lè wo yà ó lò ó lé o yà ó lè wo nẹ̀kí ó lè wo lóye ó lè wo nàbọ̀ ó lè wo nàbọ̀. ìṣe o nya o yà ọba wọ. nya. Iba, siba, ayabala. Nileguna nando. Abia mozo. Ibori nili jigange nebuka. Kaija. Aha, ndị ise nwa na-ekene kwa ngị, ndị ise nwa m na-ekene kwa ngị. Ndị ise nwa m na-ekene kwa ngị. Ozi na-ejere gị na-ewe ọkwani. Ozi na-ejere gị bụ anwụlị bụ ịlụ ọlụ ọma ọ ewu ọnya ka anyị butere ibe si ka anyị lụọ ya ka ụwa wee live ibe ka anyị wee live ibe ma ngị ebuzo wee li ya bụ nri si ngịrị ka ọkwani bụ ọgwụ maka ịhụ aka ka anyị lie ya bụ nri ọkwani ka anyị lie nri ahụ na ozi ahụ na-awụje n'owe ọkwani aka ka anyị lie ibe si ngịrị ka ọkwa bụ ọgwụ aka ka anyị liwe n'ibe aka ka anyị liwe n'ibe ngịrị ka ọkwa bụ ọgwụ dịkwa n'ibe ozi anwụrụ ije ọnya dị ime jibụ aka ka anyị rie nri biko nwa bụ ọgụ mgba nne ya bụ ije ahịa nke ndị Igbo nri ya n'ọnya dị ime si ngị dịka nwa bụ ọgụ aka bụ maka anwụrụ ji wee butere gị ibe wee aka bụ nya anwụrụ ibe ihe ya bụ ibe ọma ihe wee nwa ekwe ya ego tọzi n'elu ego nwa tọzi n'elu nwa ndụ tọzi n'elu ndụ si ngị dịka nwa bụ ọgụ mgba onye dị ime si ngị dịka nwa bụ ọgụ gị na-ekwe ya gidi ko bok bomba o ja amu je ne ya diwe iso kwa me ya diwe gidi ko bok isi mu ya ko ya diwe gidi ko wa gidi ko ya
biko na gbọ na ọgwụ ọ ni ya unu biko gbọ ọgwụ Yeah, all you want to know, oh, 1 year. So, morning to you, one them. Onye nnukwu ebe onye a na-akpọ Ifrem nwa bụ eze Nzego. Ibe ji mmalụ m na the whole ebe ị na-ebe amị mmiri. Amị mmiri ahụ na-aza bụ aba echichi na dibịa mụ. Inewedo anya ịya ahụ na ọrụ m niile danyere na mmiri. Ịya ahụ mmiri a na-akpọ nne nwaanyị ọsụkwe mgbe m nwa mmiri. Ịmanụ n'ime ka m nọ n'ahụ. Mana oge m ji wee shi amị mmiri nwe nwanne m olugo 30 years or more than 30 years. Duto ibe m ji wee bụrụ onye shile amị mmiri bụ na ana m alụ ọrụ si na mmiri dịka otu ntị wee kọwatara gị na mbido. Ọnya bụ aba m na-ewo. Inegodo anya ịya abụfụ mgbe ibe na-egbu like ọkwụ eji wee na-edozie na-enye nri n'ọrụ ọma ọ lụrụ nwata nwaanyị bụ onye bịara nri bịakwutere nne nwaanyị sugwe mgbe m sie na ya chọrọ nwa na nwa na-atụrụ ya ọwa bịa nwa kpesi ekpere anwa kpesie ọwa na ụtọrọ aka ọ dị nya bụ ime anwa na ọmụgị ya mụ ya agadaga nwa nwoke ọwa akwalibe ọwa akwalibịa si ka nya kene ọsụgwe mgbe m na ike dị na ya ọfụma. Ọnya bụ mmemme ị na-abụ na-emegasị ebe a tata. O nwanne m ibe na-eme erike nkwubie mmesikọta wee kwugide chi eji ọ bụrụ ile ma gwacha ụmụaka ndị na-asụ ọnụ asụ na ọ bụrụ ile. Inegodo anya na anụma eke na abụ lairis nya ụdị a na ịbata ebe a ndị mmadụ atụlụ bụ ndị na-abịa ayọ iru ọma. Iri ndị na biznes ị na-eme kpochiri akpochi ọ dị agara gị n'iru ịbịa na ọsụgwe mgbe m kpee ekpere saa arụ ịsapụ ụchụrụ nwoke maọbụchụ nwaanyị agba maọbụchụ ndị mmụọ ọjọọ gbalị ịsasị arụ anwa iwe kwue nkwa si ya na ibe dị otu agaziere m na ma bịa kene ekene dịka otu nwaanyị abịala ekwe nke ya o meelie ikwesị ya ịna o metụ aka ọlụọrụ gị ahụ ndị onye ji wa bịa na nkọba ọrụ ọma ọ na-alụ bụ ọsụgwe mgbe m nne nwaanyị igwe o riri mmeri nne ọ nwaanyị echiri echichi nwaanyị echiri omekwe dịka ụdị ndị Igbo be anyị ji asị na nwaanyị nke na-emeli ekwe ị gaa na mba ndị ọzọ a na-akpụ ya ịgba ọkpụkpụ a bụ like mba Anambra West obodo a na Anambra West n'ime Anambra o nwere mmemme na-eme ụmụ nwaanyị bụ ịgba ọkpụkpụ ahụ bụ eze enyi nke na-adị nnekwu a ka a na-aga ebesi ebe mgbe agbanye n'ụkwụ na-abụ na-emegoro nwaanyị ọkpụ na-abụ echichi na-echiri ụmụ nwaanyị like anyị bụ ndị Anambra East anyị na-akpụ ya ime ekwe bụ na-echizugo nwaanyị echichi kwesị ka echizuo onye ọ bụrụ nne nwaanyị na nne nwaanyị zigbo mgbe bụ nne nwaanyị chiri echichi ugo jiri iru isi bụ na ebia n'iru ya ihe onye ibe na-emeli gị nye immediately onye bụ ozigbo na nne nwaanyị zigbo mgbe m na nwere ibe mmadụ ibere ihe n'iru ya ọ na-emere olu ya nwa nkenke oge na n'ụlọ ya agwụgwọ evi abụtabụrụ mbụ egbughị mana akọgharịla irish ma ọ bụrụzi ebunu na ịbịa n'iru ekwu ya ba nkwa make sure nyere ahụ gị kwere n'ihe emenwu ya na alụrụ gị nye mana ọlụrụ gị nye iwe agbaba ọsọ ọ na-egbukwa mmadụ ozigbo ọnụrụ gị abịa setụlụ onye ka ọ wee nwee ike meele gị ọzọ na ọrụsagọlọ ma iwe agbaba ọsọ abụ onye abụ bụ ndo anụmajụrụ ụgwọ na onye nlụgọlụ ya ajụghị ụgwọ ndeje onye chọrọ ka ọ bịa na ndị nwe asụgwe mgbe m ọ bụghị isi ibe dịka Enugu wa na-abịa iru aba Anambra ọ bụ na akwụsị gị na paakị Ọkụzụ like na gbara Ọka ilu Ọka esibuga gị Ọkụzụ junction ilu Ọkụzụ junction esi ị na-aga na Ndo
na mgbe ị na-aga bụ ọbara n'isi oyo na ndo then moto maọbụ keke maọbụ baịkị bulu gị bulu ego ọbara n'isi oyo ọ bụzi gị n'ama a na-akpọ ama ebe n'ebe ama ebe n'ebe ahụ ka ya nọ ọ bụrụ ihe eji ụkwụ maọbụ na meshin nwere ike ibu gị bulete gị esi buga gị na mmiri ọsụ gwemgwem ọ nwere onye ọbara n'isi oyo ịkpọrọ ọsụ gwemgwem na-amarị ya ọ nwere onye na mgbe infat ịkpọrọ ọsụ gwemgwem mmiri ndị ọbara n'isi oyo na-amarị ya mgbe ọ bụrụ gị mgbe agbaghatawa n'ebe ahụ ịbịa ebe ahụ ikpe ekpere ịyọ mkpa gị ahụ o mere gị nye ndewo 081 322 343 92 nwanne m Siba ayabala nileguna nando abịa m ọzọ Igbo